ndị be anyị sị na ọ bụ uru bụ onye na-mara ebe o si bịa. Anyị nwe 25 local governments, 3 senatorial districts. Delta North bụ anyị ndị Igbo, ya 9 local government. Delta Central bụ ndị Soko na ndị Urhobo, 8 local government ka fa nwe. Delta South fa bụ ndị Ijaw na ndị Ichakiri, 8 local government. So ndị Igbo nwere more local government na Delta State than ndị ọzọ. Afa gị bụ Okeke, afa gị bụ Okafọ, afa gị bụ Nwachukwu, isi na iburu Igbo gị ka ịbụzi. Anyị ma na o nwere ndị si Benin na ndị ọzọ bịacha ibi na Igbo East. O nwekwazi ndị ọzọ mix si ndị si Ghana na ndị Sierra Leone bịacha na Enugu de nwanche mee Igbo. You know, the same thing ka anyị nọ na Anioma. Anioma basically bụ ndị Igbo. Nkobali ndị Asaba ya bụ Ahaba. Nteje ka fasi bịa Ọkpana bụ nri, Ọwa bụ nri, Igbanke bụ ndị bụ Ogbe Modiafa bụ nri, Ọgwashi Ukwu bụ nri, Igbuzo bụ Isu na nri. Mana o nwekwa within the group ịbịa afọ dịka na-ebu dị na Oshimiri local government, Oshimiri North local government, ndị ebu bụ the truly 3 communities. Àwọn na-asụ asụfa felu taa ya bụ ndị Nri, ndị Olukwomi, Ori Yoruba na ndị Gala ya ebu. So ọ bụ na ndị ọzọ na-eklemu na fa abụrụ ndị Igbo, fa ka mee ka ndị ebu keep their 3 languages, keep their language ebe ha si bịa. Ụfọdụ na-eklemu na fa si Benin bịa, fa siro Benin bịa. Onwe ndị a na-akpọ ndị nwe eze Chime ya bụ dịka Uselokwu, Iselazagba, Obio, Ọnịcha ugbu a ndị Ọnịchas. Okay, nne fa bụ onye Benin mana nna fa bụ Chime onye Igbo dibịa. You know, so ụfọdụ kwere na fa bụ ndị Igbo, ụfọdụ kwere na fa bụrụ ndị Igbo. Mana ndị unu bụrụ ndị Igbo a na-asịsị fa wajizi aza afa ndị Igbo. Ụmụ ụnụ niile na-asụ Igbo. Ọ bụrụ si Benin bịa ka ụnụ si Soko ka Urhobo bịa, ọ na-aka na-asụ ọnụ ndị anwa na-aza afa ndị anwa. Emime unu ga-aga na-agọsị n'ụnụ si ebe a bịa. Mana ife niile unu na-eme bụ ndị Igbo ka unu si echi eze ndị Igbo. Ọ ga-ekpatazi ya ọ bụ onye bịazịa na anyị mmadụ. Okay, ị nọ na be gị ndị anyị mmadụ abịa displace here, will your tradition, will everything. In how many years? We lose their own language, superimpose on our own language. Therefore, it looks honorable. Nke a bụrụ eziokwu. Mụnwa kweta na Anioma niile bụ Igbo, mana o nwere ndị isi Benin na ndị ọzọ join ebe na afa pempe. So amasịzi na arụrụ wabanya na akpa shuga, so akpa shuga amasịzi ka shuga. So mụnwa kwe na anyị bụ ndị Igbo. Ọ ya kpatara ndị bụrụ president aka Ikenga ya bụ Igbo niile. Owuwechi bụ onye ọgwachi okwu. Ụtụtụ ọma ndị Igbo ndị ọma, ụtụtụ ọma ndị m ji eme ọnụ, ụtụtụ ọma ndị ihe ọma na-adị mma. Okwu m ji bịa taa wụ onye eziokwu anwụla anwụ, onye eziokwu anwụla anwụ. Ọ bụrụ na ndị nọ n'ụwa taa na-ewere eziokwu kpọrọ ihe ọma ga na-adị, udo ga na-achị eze n'obodo. Dịka nna anyị ugwu ji wee kọwapụta otu o si dịrị na Delta North. Ige ya ntị, ị ga-ama na ofu mkpụrụ okwu asị adịghị ya. Delta North wụ ala ndị Igbo. Delta North nke anyị na-ahụta, nke anyị na-akpọ Anioma taa, ala ndị Igbo ka ọ wụ. Ọ bụrụ na e nwere ndị si esi wee bịa, ha nọ na minority. Ka anyị bidogodi gụpụta ndị Igbanke nke dị n'Edo steeti bụ ndị Igbo. Ya maka anyị ji na-akwado
njem nke a na-aga iji wee nwee boundary adjustment a ga-eji kpọbata ha back to Anioma steeti. Dịka anyị bidoro, anyị ga-agaru ya n'isi. Ndị ịka niile, ala ịka niile bụ ala Igbo. Ala ụkwani ndị ka a na-akpọ ndị ndokwa bụ ala ndị Igbo. Ndị Anịọcha osimiri akwa ebe ndị awụcha ala Igbo. Ya ka m ji na-ekwusị, onye eziokwu anwụla anwụ. Ihe awụ ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation nke Unified Igbo si na-ewepụta. Anyị ji nkụzi, anyị ji nkọwa were na-akọwara ụmụ Igbo, were na-akọwara ụmụ Igbo ndị nọ na Rivers, ụmụ Igbo ndị Ikwere, ụmụ Igbo ndị Ọgba, ụmụ Igbo ndị Echie, ụmụ Igbo ndị Egbema, ụmụ Igbo ndị Ekpeye, ndị Opobo, ndị Boni. Asụsụ nke ị na-asụ awụghị mberede. Asụsụ ahụ ị na-asụ, Igbo ahụ ị na-eme awụghị mberede. Ọwụ osinachi, ọnatarachi na ihe dịwara gboo mgbe na-enwe onye ga-akọwasali. Ya maka iji were ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation were na-ezisa ozi na-abụ unu sị ka anyị bịa nso wee mekọta ọnụ, maka na Igwe bụ ike. Ụfọdụ na-ewetara anyị okwu sị unity beggars, unity beggars. Mma na-ajụ ọka mma na iwu disunity perpetrators, ndị na-aga wakpo ndị mmadụ n'ike, gbusie ha, mebie ihe, were ọnwụ na ọbara na ihe anya mmiri jiri na-evisiti obodo. Ọ ga-aka mma ihe a na-eme onye aghala nwanne ya na ya ahụghị ụmụnne anyị niile. Anyị na-arịọkwa nkwado pụrụ iche n'aka ndị ọbụla. Ọwụ na ịnụ na ala ụkwani, ịma na ihe anyị na-ekwu eziokwu, obi gị nabatara ya na ọwụ eziokwu, biko pụta bido kwuo okwu. Dịka ụmụnne anyị ndị ụkwani na-apụta na-ekwu okwu, ndị dịka ụkwani Ancestral Redemption TV, ụkwani Ancestral Redemption TV, dịka ha na-apụtasị, dịka ụmụnne anyị ndị Ogume, dịka Almighty, ndị ọzọ na-apụtasị, ma onye nke na-ewetara anyị egwu Henry Gbe, dịka ha na-ewepụtasị olu ha na-ekwu okwu, na-ekwu nke bụ eziokwu, si soro ha n'azụ, kwudere ha n'azụ. Ụmụnne anyị ndị nọ n'Ịka, ụmụnne anyị ndị niile nọ na Aniọma, ndị nke nọ n'Ikwere, ofu olu ka anyị ga-eji. Ọ ya ka a kpọrọ ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation, nke m onwe m nọ n'isi as a coordinator, wụrụkwa the convener of the Unified Igbos Now movement. Is a movement. Enwe onye nwe, mana njem nke ndị Igbo ji na-akpakọtasị ụmụnne anyị ọnụ. Ka udo na-achị n'ala Igbo, ka udo na ọganihu wuru ihe ga-echi eze n'ala Igbo. Ise.